Igbo bụ Igbo. Ekele m ụnụ ọlụọlọ Nneka Chimezie na-ekwe na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Ihe m chọrọ ka anyị tinyekwa olu na ya bụ propaganda anụnwa na-efegharị recently na a na-emegbu ndị Igbo Muslims ka ha sị a na-egbu genocide. Amara m otu that man shizikwa okwu maka Igbo Muslims. Ndị be anyị nwakpujuo na social media. Chineke ekene dịrị gị na social media. At least enwede ebe ndị Igbo si ekwu edo okwu a na-anụ ụlọ ya. Onye ọbụla gwukwuo ka ọhịa na ụzọ social media. Onye na-ekwu nke onye na-ekwu nke ọzọ. Well, ka m add my own voice to it. Then ihe m chọrọ ikwu na ndị be anyị o ruola mgbe anyị ga-ama na eji propaganda na-emere anyị ahụ na Nigeria. And ndị ofe mmanụ na ndị Hausa mana anyị na-react with emotion so much. So ha bịaghala ha trigger that emotion. Anyị na-eti mgba. Anytime achọrọ m ka anyị mara because I studied m ihe a. Anytime onye ofe mmanụ ma ọwụ onye ugwu ma ọwụ anybody bịara buwe propaganda obu ahụ ha na-ebu, don't go on the defensive. Go on attack. Maka ị na-edere ma attack that propaganda and not the allegation. Anyị bido na-defend onwe anyị bido na-akọ. But before then, enwere ndị nọkọtara na-ekwusisi ekwekwele Igbo Muslims will not allow them to come. To be honest, I believe na ndị Igbo ole mgbe anyị ga-ama ndị n'ime anyị a na-akwụ ụgwọ. Ha na-ebu propaganda abịa sọ ndị Igbo. Wale ma na ndị a nara ego. Ha na-ekwu ihe ndị gọọmenti chọrọ ka ha kwuo to implicate us. Onye na-apụta asị na anyị agaghị eme ndị Muslim allow. Ndị Muslim has been with us for time immemorial. As long as m pụtara ụwa n'ụwa Chief Abdulaziz Ude. Enwe onye nke nọ n'ọla anyị mgbe ahụ ebe 1980. Family ya niile ama m ndị ụmụ ọlụrụ mụchụcha ụmụ. Apụta m ụwa nụ Senator Ned Nwoko wee na ọ teele mgbe anyị nụrụ na enwere one politician na Delta State wee Muslim na-alụkachi ndị omole before maazị nọ Senator Ned Nwoko and ndị ọzọ nọ na-ekpere onwe ha n'ala Igbo wee ebe nwere the most religious tolerance. Like ya gị kwake gị n'otu ime nwa eze nwaanyị kpodo ya isi n'ala fuo ya ihe niile n'onye ọbụla na-amaghị ndị abịa because I believe na onye bịara ndị onye kputere n'ihe na-eme ka ị hụrụ. Ịghọtago onye mmiri hụrụ ụkwụ ya ka ọ na-eri. But achọrọ m ịma na ihe a we try off balance ka uche anyị hapụ ịdị n'ihe na-eme. Ndị Yoruba ewere gaa, ndị Ugwu ewere gaa ala Igbo. Ha need ihe niile ahụ, you need to stop ha. We are the ones stopping ourselves. Number one, ndị Ugwu ejide n'ala Igbo na-amụkọcha ụmụ. Ndị Igbo anyị ndị amụ a. Ndị anyị mụrụ amụ anyị na-amụrụ ya mba. And ndị Ugwu ma ha na-amụ ha jidekwe ụmụaka ha with their culture. Ị nwere ike ịpụ ụgbọ na-ahụ nga onye Ugwu bi. So that is why anyị amabeghị the number of ndị Ugwu. Ihe ị ga-ahụ ụdị ndịde ha amastacha ebe ha si amastacha ya ama ha. Chineke ha disappear ebe ha na-disappear anyị amada. Ị gaa n'ihe dị ka isi Anambra na-aga Ọnịcha n'ife oche Ọnịcha na-aga Enugu pụta ngo ahụ ha na-egbu anụ ngo ahụ ọgbọ ha nọ. Ụnọma nga ahụ na ndị a nwere ike ịdị more than 20,000 people. I'm telling you, ịchọ ịma gafee nga ahụ late in the night ebe 1-2 mgbe ha arahachala. Enwe ndị na-afọ ma ha tọọ ute ha na-agbasa gaa ka ha bishi. Enwe otu onye ga-anọ nga chịrị ndị ụmụ another place chịrị ụmụ 20 ga-ama. Ha na-amụju anyị na-ahapụrụ ha ala ha mana and onye ha ji chịrị aka kwụọ Nnamdi Kanu na-atịgbu dị gị because all the guy bịaziri call our attention back kemgbe 2014 ebidozie na-eti okwu na anyị na-eleza ya n'azụ otherwise and onye ha ji chi igbudo aga ha ga-forgive Nnamdi Kanu because all ya created that awareness mebiri ha plan ha nwere kemgbe maka ndị a na-enwewe 10 years plan 20 years plan 50 years plan 50 years plan ha nwere mgbe hụ na ọta isi apụchichi ebe anyị pụrụ anyị mụọ ụmụ anyị mụkwana we don't train them in our culture. Ebe anyị na-amụ ha ka ha na-etrain na the culture mana we are going to be lost. Ha ji nwayọọ na-amụ ịbịazi ugbu a na nke ha na-eme ewu anyị nwere ego rụkachi ụlọ ụlọ elu tiga ha security
ha alụọ nwa otu nwaanyị na-amụ nwa ka ọdọ ha ala abụọ ka ọdọ ha ala abụọ demebe ha na-ele anya ime inherit while ngụnwa lụrụ alụ ju big man budo ego mụọ lụọ otu nwaanyị jisike mụta ụmanụ ha nọchi Amerịka ha agaghị elu ele ihe iche ga-eme echi ha akpara ụlọ nna kọzụ ụmụ nkrọsọ mgbe ahụ ha agbaala mgbọrọgwụ ha gbuo nwa ndị fọrọ afọ ihe mere na Turkey were na anya chọọ otu ndị Muslim si take over ha na-achị take over Britain now ka ndị ọcha ndị amụ nwa ha ga-ama amụ ha amụ otu na abụọ then onye nwe onye ọcha bara into polygamy akpụrụ ga court asọ bigamy ya na-akpọde while ndị Muslim ga-anọzi nga ahụ because their culture mere ha ala ha n'ọkwa nga ha lụọ ise mụọta atụ otu onye so ihe a na-emezi iwu ịbịacha na community ndị ọcha nọ dị 500 ndị Muslim bịa dị 500 ofu onye Muslim mee ya mụọ 30 ofu onye ọcha mụọ 2 so mmadụ 500 ndị ọcha ga-amụta 1000 people then mmadụ 500 ndị Muslim na-amụta 30 you understand ha ga-amụta almost 15,000 people ngwakwazie ma atụwa vote na ngwuru ahụ na ole ndị ga-emeri majority ha ma the strength of number so number ahụ ka ha na-achọ n'ala Igbo otu ka a ga-esi take over strength of number anyị na ha etile mkpu population anyị na-ata ata ndị ụka chịrị aka gha anyị ndị nke chịrị aka gha ndị Hausa abịa gbaa ya okiriki na-amụ anyị na-enyechi ha ụlọ ama ha kpụrụ otu nwunye ha kpọta nga ahụ gị weta ụmụ ha while ndị nke ọzọ nọ na kampụ ebe ha demere ha ilu gị ịtachara ha uwe Krismas gbatara ha ihe ahịa ha na-eriri gbapụo mmiri demere ha tikwuo AC ha biri ka m jụọ gị na-ekweda alụ ịma na iji ego n'obodo oyibo ị ga-eji ego denwe ụmụ nwaanyị abụọ were ha mebie biznes mee extend your wealth ị na-aghọta gwana m ihe ga-eme otu nwa mkparị lọta one day ha agaghị egbu take over because religion enwe mmabigira anya the religion nke ha mabiga anya anyị na-ata obodo anyị na-ashịrị nke ị na-ele anya ndị Hausa na-ekpete ọnụ na-eche ekpe Muslim anyị agaghị ekwe ha ekpete ị need ikwe ha ekpete no ha ekpetego already and ha ma our weak point wụ na number are drastically reducing and we are not doing anything about it so they will take over agaghị alụrụ ya ọgụ and again ka anyị na-eme anyị na-ekwu anya ndị ego onwe anyị ntị onye na-ebu propaganda na-esi ndị Igbo agide ekwe ndị Hausa onye akwụghị ụgwọ because ke maka ndị Igbo take over Lagos ndị Igbo anyị nọ na Lagos zụba amụba ele onye nye condition religion ị ga-ekpe maka anyị na-ekwe ya ndị ama consequence anya ndị echi ihu front and back and ihe ga-eji ama na ndị mere ihe a na-akwụ ụgwọ ha kwechi iche front and back ke maka ndị Igbo nọ na ndị Igbo anyị nọ n'ugwu Hausa na-aga chọọchị ha eme ha ala what of ndị ọcha litu ndị Hausa litu ugbu a na sa ha agaghị ekwe ha biri ke ihe unu ga-eme ha ma ihe ha na-eme ha ma na ha kwuolekwa ebe anyị ga-ekwula they just through that of balance ka ịlụwanụ ọtụtụ ụmụ nwaanyị wụsacha n'ụlọ ndị niile chiri ndị Hausa na be ha na lụọ nwaanyị deme nwaanyị abụọ na atọ wụsa nga ha amụ ụmụ gịnị ka iji onye Hausa ma onye Hausa ala and our population na-emepe obodo by the time our population grow ugbu a wealth adịghị a na-ekwe akụrụ ụlọ ihe aka jọ naghị ere ụlọ wee welata ya who will patronize you onye na-ere akwa na Lagos ịbịa n'ime obodo kpọgo mmadụ ole ga-asị ya ọnwụ na ndị Igbo now today decide ya na nwoke ọbụla onye ruru oge ịla atọ lụọ onye ruru oge ịla abụọ lụọ wụsasịa ya a community men ha 300 men lụrụ nwaanyị deme lụrụ nnọọ ụmụ nwaanyị 300 a na-amụ ọtụ Igbo si amụ nwa 5 6 7 4 in the next 10 years that very area may increase by 2,000 and a continuous and we're all part of our culture ibiri mba lụọ nwaanyị ọzọ now see what it will help us to do ọ ga-help anyị akụ niile anyị na-akpata iwulele ya n'ala Igbo ahụ ndị ga-eguru okwe ahụ ndị ga-echedo ya na ụmụ nwaanyị ibe m ụnụ ka m na-ayọ ihe a ndị Hausa ga-anagị ngwuru dị gị ahụ ị na-azụ ya na-achọrọ ka nwaanyị ọzọ bịa ịlụ ụmụ na zọọ ngwuru ndị Hausa na-anaghị adị na ha ga-egbuzi ụmụ gị egbu wee na-agị ya bụ ngwuru so ka anyị mee ka a na our choice ọ wee gba mbọ ịhụ na population anyị na America ụgba ha na-alụ gịnị ka ha na-alụ ndị ọcha ndị abụ amụ nwa ha na-amụ they know that with time
Their population take over. The same thing in Britain. This is how they took over Turkey. Even if they had take over, what I name, how may I repeat? Maka Christianity rules or cut one do my boy, and nonsense I am again. So Harry Peter how take advantage of that weakness. Mujushu anyway, we say Christians on your carbana. So indeed, when you are in a queen outside there, 20 Muslim, and what don't you want any single right? If I'm mad, operate your gate. In Otago, and the here in a Kuzo one on who could say, and that Kusa Gelite, though I defend the war with her. Now, why can't you just actually shala? I got one dana, in a Pishala, no one and a woo, and Diana Ham with so. I asked her mother playing on it, but I asked her jihad, I asked her extremists. Igbo Muslims are not extremists. Under no grounds extremists. Hey, that their extremism, a buterahanye. So, Kaini Lewi will little man I one in a Quishala, in a Gommo, in a Pere Jesus. I need level one neighbors of Rundibu, and the any land Abia, so on Canada have our traditional. So, hey, blow Warabutra, because I just saw one now, I got him Muslim allow. It's not for you to, because I'm a quite allow, and I go Canada. So, Kai, when he regrets, I know when I'm went down a crayonia. Mana I got what have confusion hala. 9 night the Bombay when I had the number. So it will be Igbo. Kaimran na ihe kacha mkpa na ha chọrọ iji population na ya ala Igbo. So the best one I need ala Igbo one come here na log me get kwisala me ga kwisala. Kai main increase our population ha lawara. Ndewo.